ndị ọma nwe mmadụ anyị na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV nke dị n'Alaba steeti Abia. Taa bụ Tuesday abalị 17 n'ọnwa itoolu afọ 2024. Ọka akụkọ bụ m Oge Chinwachukwu Ụzọma. Ugbu a ka anyị zọba ụkwụ n'akụkọ ndị ahụ anyị jiri bịa. Ụlọọrụ na-ahụ maka nchekwa ime obodo nke bụ ụlọọrụ NSCDC ngalaba steeti Abia anwụchiela otu nwa amadi bụ onye gbara afọ 64 nwere ebe a na-anọ amụ nwa ma na-erekwa ya ma na-atụkwa mgbere ahịa ụmụaka. Aha ya bụ Nnanna Michael, onye obi nkịta arụjukwu n'ihi aka ya ịdị na ọtụtụ ogige ebe a na-amụ nwa nakwa na-ere ya n'Aba steeti Abia. Dịka ụlọọrụ ahụ siri kwuo, anwụchiri onye a na-enyo enyo n'okporo ámá Aba Ariaria. A napụtara Doris Nelson dị afọ 23 bụ onye steeti Gombe nakwa Ugochukwu Nwina dị afọ 21 bụ onye isi Nweke kansụl Ihitubọma ma zọpụtakwa n'ebe obibi Michael. N'ozi nke ụlọọrụ ahụ nwetara, nnyocha ụlọọrụ NSCDC mere gosiri na Doris bụ onye mụrụ nwa n'abalị 9 nke ọnwa Septemba afọ 2024 ma ree nwa ya n'ụbọchị ya n'aka onye na-akamatabeghi onye ọbụ. Ebe Nwina bụ onye dị ime ọnwa 7 ma bụrụkwa onye a ga-eme otu ahụ ma ọ bụrụ ma ọ mụọ nwa nke ya. Onye kọmandant nke ụlọọrụ NSCDC bụ Usman Afadare mgbe ọ nọ na-egosi ya n'ihu ọha bụkwana onye a na-enyo enyo kwuru na Michael bụ onye mbụ nna ụmụ 4 ma bụbụkwa onye rụrụ n'otu ebe a na-edobe ndị na-enweghị ndị nne na nna, bụkwana onye gara n'iru kwete na ya na-edosa ụmụ nwaanyị dị ime lekọta ha rukwa mgbe ha ga-amụ nwa ya enwe ike ree ụmụ ha ma nara ego. Onye meyọ nke ọchịchị kansụl Ụkwa West na steeti Abia bụ Azụ Newman ehiwele otu kọmitii nke ga-ekpezi udo iji hụ na ekpochapụrụ nkụkata isi n'etiti ndị na-achị nnama nakwa ndị na-akọ ugbo na obodo ahụ bụ obi abụọ. N'ihiwe otu kọmitii ahụ sochiri mmebisi nke ala ubi bụ ihe a kụrụ n'ubi nke nnama a na-egbo ebubo na ọ bụ ndị ọchị nnama nwegara mebisie n'ime obodo Obigbo ma kpalitekwa oke ọnụma n'etiti ndị ọrụ ubi ọkachasị ndị ntorobịa. Ndị obodo a kwuru na ndị isi nke ndị ọchịnnama were mkpesa gaa wegara ndị nhazi ọtawa ike nke ndị uwe ojii bụkwanụ ndị akpọrọ Rapid Response Squad n'asụ bekee bụ nke dị na Obehe na-akpọ oku ka nwụchie ndị ntorobịa nke obodo ahụ. Ha gara n'iru kwuo na oku a ha bịara kpọọ mere ka obi korozie onye ọbụla n'elu n'obodo ahụ. Site n'ịbata na ya bụ okwu, onye meyọ nke Ụkwa West Azụ Newman, onye hiwere otu mkpezi na mgbu nke ga-ahụ maka ikpezi udo nke onye isi ya bụ Miracle Nwerie, ọ dọrọ ndị ọchịnnama aka na ntị megide ịhapụ nnama ha ị na-emebisi ihe ndị a kụrụ n'ubi bụkwa n'ebe ndị mmadụ si akụta ihe ha ji enyere ndụ aka kwa ụbọchị, ọkachasị ugbu a ọnọdụ akụnụba ala anyị Naịjirịa nwere ihe nkwamaka. N'ịga n'iru, onye isi ala amapụla ọkwa akpa ego enyemaka maka inyere ndị niile ọdachi oke ide mmiri metụtara bụkwanụ nke merenụ na Maiduguri, isi obodo steeti Borno, iji nyere ụmụafọ Naịjirịa ide mmiri kpara aka ọjọọ nakwa ọdachi ndị ọzọ aka. O kwupụtara na akpa ego a bụkwanụ nke enyemaka ahụ bụ ilekwasị anya ime ihe dịka ihu eluigwe bụ nke na-anọgidela na-abụ ihe a na-ejighị aka n'otu ihe eluigwe na-esi emetụta n'ogo dị elu. Onye isi ala mapụrụ ọkwa n'obi ọchịchị steeti Borno mgbe o mere njem gaa leta steeti ahụ ma kasie gọọmenti steeti ahụ nakwa ndị steeti ahụ obi n'ihi ọdachi nke oke ide mmiri kpara ha aka ọjọọ bụ nke sitere na ogige mgbidi mmiri Aluwa Dam. Onye isi ala mekwara njem gaa hụ onye Shehu nke Borno nakwa ogige ndị mmiri akpachara aka ọjọọ bụkwanụ nke emekwara ka amata na ọ gakwara n'ebe obibi nke ụlọ akwụkwọ gọọmenti nke sekọndịrị dị na Maiduguri nakwa ebe niile nke ide mmiri ahụ kpara aka ọjọọ.
dịka anyị ka na-aga n'iru n'akụkọ ọzọ anyị ji n'aka, onye omeiwu na-anọchite anya Borno South bụ Mohammed Ali Ndume na-agwa ọchịchị etiti ka ha gwachasịa ime obodo niile ide mmiri mekọtara n'ụzọ dị oke njọ na steeti Borno iji mee ka mmiri nwee ike talatatụ ka ndị niile tọrọ atọ bụrụ ndị a ga-anapụta. Mkparịta ụka ahụ bụ nke ya na ndị nta akụkọ mere. Onye omeiwu ahụ gakwara n'ihu na-ekwu na ọtụtụ ndị mmadụ bụ ndị tọrọ atọ n'ime obodo ahụ dị iche iche bụkwanụ ndị na-anapụtabeghị. Ọ gbakwunyere na ahụbeghị mmetụta nke ọchịchị etiti nakwa ụlọọrụ ndị dịka ụlọọrụ ministri na-ahụ maka ọnọdụ gbatagbata nke bụ ụlọọrụ NEMA nakwa nke na-ahụ maka imepụrụ ndị nwetara ọdachi ebere nakwa ụlọọrụ mpaghara North East na-ahụ maka mmepe nke bụ ụlọọrụ NEDC na-ahụsi anya nke ndị niile ide mmiri a rutere ahụ na Maiduguri n'ụlọọrụ ndị a ka gbachisichara nkịtị. N'ịga n'iru, ụlọọrụ kọmishọn na-ahụ maka njirimara bụ ụlọọrụ akpọrọ NIMC na mkpirisi asụ bekee ekwuola na ụmụafọ Naịjirịa ruru 120 abụrụla ndị debatara aha ha maka inweta akara NIN. Onye Director General nke ụlọọrụ kọmishọn ahụ bụ Abisoye Koko-Dusote kwupụtara nke a na mmemme ụbọchị njirimara agba nke 6 bụ nke mere na Abuja. Ọ gbakwunyere na ụlọọrụ ahụ na-arụsi ọrụ ike ịhụ na ụmụ Naịjirịa na ọtụtụ ha dị elu debatara aha ha maka akara NIN ha n'ime oge a dị mkpirikpi. Onye minista na-ahụ maka ihe ndị na-eme n'ime obodo bụ Olubumi Tunji-Ojo, onye kwuru okwu na mmemme ahụ, kọwara na mgbago nke ọnụọgụgụ ụmụafọ obodo debatara aha ha n'ụlọọrụ NIMC na-enye afọ ojuju. N'ịga n'iru n'akụkọ, ụlọọrụ na-ahụ maka mmanụ patrol n'ala anyị Naịjirịa bụ ụlọọrụ NNPCL ekwuola na ebe nchịpụta mmanụ patrol ga-amalite ịrụ ọrụ nke ọma tupu ngwụcha nke afọ a na-akụrụ ọnụ. N'agbanyeghị ndọla azụ niile ahụ chọrọ n'ịmalite ọrụ a, nke a bụ dịka Adedakpo Shegun, onye osote onye isi ngalaba nke nta n'ụlọọrụ NNPC mere ka amata n'otu ihe omume onyonyo TV nke agbara ya ajụjụ ọnụ. O kwuru na ụlọọrụ nchịpụta mmanụ ahụ ebe mepụtara ụfọdụ akụrụngwa mmanụ patrol, mana a chọrọ na ihe niile na-arụ ọrụ otu kwesịrịnụ tupu agbasuo egede ọrụ n'ihu anya niile ga-ahụ. O mesiri ike mkpa ọ dị ka ndị nta akụkọ na-eme nnyocha tọrọ atọ n'ozi ha na-achịkọta ma nọgide bụrụ ndị na-agaghị etinye nke na-ekwesịghị ekwesị na ozi ọbụla nke ha na-ezipụta, bụ nke o mere ka amata na ekwesịrị ịgbaso usoro ihe omume nke ụlọọrụ ahụ niile tupu a na-ezipụta ya bụ ozi. N'ịga n'iru n'akụkọ nke anyị ji n'aka, otu jikọtara ndị na-azụ ahịa mmanụ patrol bụ otu IPMAN ekwuola na naanị mmanụ patrol sitere n'ụlọọrụ Dangote nke na-echepụta mmanụ bụ nke kwesịrị ịdị ọnụ ala karịa ndị nke si na mba ndị ọzọ na-ebubata. Onye isi ọdịmma nke otu IPMAN bụ John Kekọcha kwuru nke a n'otu ajụjụ ọnụ nke agbara ya n'onyonyo TV. Kekọcha bụ onye rụrụ nka n'ọnụ ego ahụ ụlọọrụ NNPCL kwupụtara bụ naanị ntụle a na-atụle ebe nwere ike ịgbanwe ya. Ọ gbakwunyere na gọọmenti anaghị enyela aka n'ụdị ga-abụ na ọ kwesịrị ị na-enye aka n'ụdị ga-abụ na o kwesịrị ịkwụ ụgwọ nke mkponye aka. N'ịga n'iru, Ngozi Okonjo-Iweala, nwa nwaanyị mbụ nakwa onye isi ojii mba Afrịka nke mbụ, ghọrọla onye isi nke otu azụmahịa mba ụwa nke bụ WTO na mkpirisi asụ bekee, na-achọ ụzọ ọ ga-esi nweta ọkwa ọhụrụ ma bụrụ nke ọ ga-azọ azọ nke ugboro abụọ ya ma ọ bụrụ na ọnịnọ ya bụ afọ 4 akụrụ ọnụ n'ọnwa Ọgọst afọ ọzọ. O kpughere nke a n'ajụjụ ọnụ ndị nta akụkọ gbara ya, na-ekwu na ya ka nwere olileanya imecha ihe ndị ọ kpọrọ ọrụ ndị ọzọ o ji n'aka sitere ndị ọ bụ n'obi imezu mgbe a họpụtara ya na nke mbụ. Okonjo-Iweala, onye rụrụ ọrụ dịka onye minista nhazi ego n'ala Naịjirịa ebe ọ malitere ọrụ dịka nwaanyị mbụ na onye isi ojii si mba Afrịka nke otu azụmahịa bụ otu na-agbarala afọ 30 ka ọ dị.
njedebe ọchịchị ya dịka onye isi otu ahụ ga-akụrụ ọnụ n'abalị 31 nke ọnwa Ọgọst nke afọ 2025. N'ịga n'iru, gọvanọ steeti Zamfara nwere okwukwe nakwa olileanya n'iyi egwu n'ọchịchị onye ndu ndị ọlụ ọgbalaga ma ama na steeti ahụ na gburugburu ya bụ Bello Turji ga-abịa n'isijedebe n'oge na-adịghị anya. Onye gọvanọ mere ka amata nke a n'ihe omume ajụjụ ọnụ banyere otu enwere ike isi kwụsị mkpamkpa nke ndị oji egbe na-akpa na steeti ahụ. Ọ gara n'iru mee ka amata na ya nwere olileanya na a ga-akpara onye ndu otu isi ekwu ọnwụ maọbụ ememina ya. Okwu a onye gọvanọ kwuru na-abịa ka abalị ole na ole gasịrị ndị agha soja nwere ihe ịga nke ọma n'ebe o mekọtara megide ndị omekome nakwa igbu otu onye isi nke ndị oji egbe ezu ohi bụ Halilu Shububu, onye nọrọla na-emekpa ndị mmadụ ahụ na steeti Zamfara, Sokoto nakwa ụfọdụ akụkụ nke mpaghara North-West. Enyimba TV bụ nke chịkọtaranụ na onye omekome a bụ Bello Turji makwasara nde naira 30 n'isi obodo ndị dị na steeti Zamfara n'abalị 10 nke ọnwa Septemba. N'ịga n'iru, gọvanọ steeti Edo na onye ndu nke otu pati PDP na steeti Edo bụ Godwin Obaseki ekwuola na mgbalị niile nke onye IG ndị uwe ojii Kayode Egbetokun na onye isi oche nke ụlọ ọrụ na-ahụ maka nhazi ntụliaka elu bụ Ọkammụta Mahmood Yakubu na-eme ka enwee ntụliaka elu nke ga-adị otu kwesịrịnụ na-enweghị ihe maka ọbụla. Obaseki kwuru nke a mgbe ọ na-agwa ndị ntaakụkọ okwu ka enwechara ọgbakọ mgbachi ụzọ nke otu pati a n'obi ọchịchị nke steeti ahụ dị na Benin steeti Edo. Ngosipụta obisi ike ya n'otu pati PDP ga-enweta mmeri na ntụliaka elu nke ụbọchị Satọde. Onye gọvanọ kwuru na otu pati ahụ adịla njikere maka ntụliaka elu ma gbaa ndị ndu otu pati a na ndị otu ya ume ka ha kpọkọta ndị otu ha niile maka ịkwado otu pati ahụ na gburugburu steeti ahụ maka inweta mmeri na ya bụ ntụliaka elu. Ndị ọkpa egbe wakporo ụlọ ọrụ ndị uwe ojii dị na Umunze, ọchịchị kansụl Rumba South, steeti Anambra. Emere ka amata na nke a bụ nke hịọrọ n'ụnyaahụ ma gbuo ndị uwe ojii abụọ nọ n'ihu ọrụ. Nke a na-eme naanị ihe dịka izu ụka abụọ atụrụ ogbunigwe n'ụlọ ọrụ ndị uwe ojii nke dị n'ọba ọchịchị kansụl Idemmili South. Anya hụrụ mgbe nke a mere kọwara na ndị omekome ajịcha akụrụ ogbunigwe mee ihe ma malite igba egbe aghara aghara onye otu akụkụ ụlọ ọrụ ndị uwe ojii ahụ ọkụ. Ndị ọrụ uwe ojii ahụ agbagburu bụ ndị gbalịsiri ike igbochi ndị oji egbe ahụ bụkwanụ ndị gara n'iru were egbe gbatuo ha. Ọnụ na-ekwuru ndị uwe ojii na steeti Anambra bụ Tochukwu Ikenga, onye kwupụtara na ọ bụ eziokwu na nke a mere eme ebe ozu ndị uwe ojii ahụ egburu ka na-ebugala n'ebe a na-edobe ozu. Ọdachi aghọọla nke abụọ gbapụtara ihe na mwakpo nke ụlọ ọrụ ndị uwe ojii na steeti Anambra n'ime izuụka abụọ, na-eme ka obi koro ndị mmadụ n'elu gbasara iri elu ọjị nke enweghị nchekwa nakwa ime ihe ike na mpaghara ahụ. Ka ọ dị ugbu a, ndị ọma anyị ga-azọpụta ụkwụ. Ọ bụrụ na anyị laghachite, akụkọ nke bụ isi nakwa akụkọ ndị ọzọ ga-abịara unu. Naanị nọsịrị anyị ike n'ebe ahụ maka na anyị ga-alaghachite oge na-adịghị anya. Ndị ọma ije eme ọnụ, ugbu a ka anyị zọba ụkwụ n'akụkọ nke bụ isi nakwa akụkọ ndị ọzọ ndị fọdụrụnụ. Dịka ọnọdụ akụnụba nke ala anyị bụ nke na-emekọtala mmadụ niile n'ebe ọ dị ukwuu, ụfọdụ ndị bi na steeti Abịa agwala onye isi ala Bola Tinubu ka o dozigharịa ọnụego mmanụ patrol bụ nke weliri n'ogo dị elu. Ha gwara onye isi ala ka ọ kwụsị ị na-enye ndị mmadụ ihe ndị eji enyere ndụ aka, kama ka o mezie ụkọ mmanụ patrol nke na-akpatala akụnụba nke ala anyị Naịjirịa aka ọjọọ. Dịka ha siri kwuo, ihe
ihe bụ mkpa ụmụafọ Naịjirịa abụghị ngwa ngwa ndị ahụ eji nyere ndụ aka, mana akụnụba nke ala anyị Naịjirịa bụrụ nke ga-eguzosi ike. N'ajụjụ ọnụ nke agbara otu onye na-akwọ ụgbọala nke keke, Maazị Okwudiri Gabriel, onye gbara afọ 36, kwuru na ihe isi ike a bịara rikwuo elu kemgbe ọnụego mmanụ patrol riri elu ọjị. Onye a nwere ụmụ abụọ gwara onye isi ala ka ọ kwụsị ị na-ata ụmụafọ Naịjirịa ahụhụ ma nye ha olileanya. Gabriel, onye kwurunu na ya na-emekọta ịgba keke nakwa ịzụ ahịa akị ọnụ, ma kwuo ma ọ bụrụ na ọ bụghị enyemaka nke sitere n'aka nwunye ya, na ndụ gara isiri ha oke ike. Ọ na-eme ka amata na site otu ya na-esi akwọ ụgbọala na ya na-esite Ụmụahịa gaa Bende n'ọnụego Naira 8 tupu ọnụego mmanụ patrol abụrụ nke riri elu bụrụzie 1,000 naira ka a na-agbazi ya. Ọzọ yiri nke a, Odoziakụ Ezinne Ejiofor, onye na-ere ọkpa n'isi geeti Ụmụahịa, kwuru na ha na-enwe ihe maka n'ihu n'ebe ọ dị ukwuu. Ọ kwapụtara rịị n'otu akpa ihe eji esi ọkpa bụ nke ereburu Naira 90, otu akpa ka eji 1 narị na Disemba afọ 2023 bụzi Naira 240 ka a na-erezi ya ka ọ dị ugbu a. Ọ kọwara na inye ezinụlọ ya nri rara ahụ nke ukwuu, nakwa otu a ụlọ akwụkwọ na-aga imepe ugbu a n'oge na-adịghị anya na ọ ga-abụ ezi ihe ma aka n'ihu. Ọ rịọrọ onye isi ala Tinubu arịrịọ na-egbughị oge ọbụla ka o wedata ọnụego mmanụ patrol iji belata ọnọdụ ihe isi ike a. Ugbu a ka anyị gaa n'azụmahịa. Ogo iri elu nke ọnụahịa n'ala anyị Naịjirịa gbatụtụrụ na-eru pasentị 32.5 n'ọnwa Ọgọst, dịka ọ nọbụrụ na pasentị 33.40 nke dịkọrọ n'ọnwa Julaị afọ 2024, na-egosi mgbada nke 1.25%. Nke a bụ nke nọ n'ahịrị mgbadata nke abụọ kwa ọnwa ahụrụla n'ịrị elu ọjị nke ọnụahịa n'ọnwa gara aga, dịka ọnụahịa kpọrọ CPI n'aha mkpirisi na-egosi nke ụlọọrụ mgbakọ na mwepụ MBS bupụtara n'ọnwa Ọgọst afọ 2024. Ịrị elu ọnụahịa ngwaahịa ihe oriri ruru pasentị 37.52 n'ọnwa. Nleba anya emere nke gosipụtara n'obere mgbada na nke ọnwa Julaị afọ a n'ihi na otu esi atụ ya na ihe ọtụtụ. N'ịga n'iru ugbu a ka anyị zọba ụkwụ n'akụkọ egwuregwu, dịka onye isi nkụzi egwuregwu bọọlụ ụkwụ nke otu bọọlụ Super Eagles Finidi George gbara arụkwaghịm otu nhazi egwu bọọlụ n'ala anyị Naịjirịa bụ otu NFF amapụla ọkwa nhọpụta nke nwamba Germany gbara afọ 74 bụ Winifred Chauffeur dịka onye eji edochi anya ya. Onye ntaakụkọ anyị bụ Precious Njoko bụ onye webatara akụkọ a na-ekwu na Chauffeur kwetara iwere ọrụ nkụzi kochi nke Augustine Egwevon nọtụrụ obere oge, ebe ọ ga-arụzi ọrụ ugbu a dịka onye enyemaka ya. Chauffeur bụ onye nkụzi kochi ma nke oriri nwere ahụmahụ ndụ dị obosara, bụ onye ga-agbadata ala anyị Naịjirịa n'oge na-adịghị anya maka ịmalite ọrụ ya. Ihe ndekọ ọrụ ọma ndị ọrụ gụnyere idu otu egwu bọọlụ Kaznure SC ma gaa agba nke na-esote nke ikpeazụ na nke iko UEFA n'afọ 1993 banyere 1994, nakwa ibutere mba Cameroon iko African Cup of Nations nke afọ 2002, ma gbakwunye o duola ọtụtụ otu egwu bọọlụ na mba UAE nke gụnyere Al Ahly obodo nke Dubai na Al Ain na nso nso a, nakwa El Khohol nke Qatar. Mgbe ọ na-agba bọọlụ, emere ka amata na nwa amadi a gbara bọọlụ n'ụzọ pụrụ iche dịka ọ kụrụ bọọlụ ma na ihe ma aka ruru 403 nke Bundesliga ma sonye ọkpụ goolu 46. Ọ mabutere iko Bundesliga nke
nke afọ 1970 nakwa isite n'otu egwu bọọlụ abụọ mabute iko DFB Pokal nke afọ 1970. Ndị ọma m, site n'akụkọ egwuregwu ahụ ka anyị ga-achịkọ ya ọnụ n'ebe o mekọtara aka ụwa nke taa, ma tupu ma na-esepụ ọnụ n'okwu ka anyị leba anya n'isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Ụlọ ọrụ nchekwa NSCDC anapụtala mmadụ abụọ site n'ebe a na-amụ nwa nakwa na-ere ya ma nwụchie onye a na-enyo enyo na ọ bụ ya na-akpa arụ a n'Aba. Ndị bi na steeti Abịa ajụla ịnabata ihe ndị eji enyere ndụ aka, na-akọwa na ha chọrọ ka Tinubu butuo ọnụego mmanụ patrol. Ndị oji egbe awakpola ụlọ ọrụ ndị uwe ojii na steeti Anambra ma gbuo ndị ọrụ uwe ojii mmadụ abụọ. Ndị ọma m, site na nke a ka anyị ga-awụsa ọwa n'ebe mekọtara aka ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa. Dịka anyị na-ekele unu n'ụzọ pụrụ iche, na-asị unu agbalịala nnọọ n'ebe ọ dị ukwuu. Onye ahụrụ taa a ga-ahụkwa ya echi. Nwa mmụọ emegbula nwa mmadụ, ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ana m asị ya gaziere unu ndị ọma m.